Chineke kezi ibe na-esokwu eze mmụọ kezi ibe na-esokwu kedu ibe Nnamdi Kanu eji atụgharị ya ka ejidegbue kedu ibe eji siti jide Nnamdi Kanu ka egbue kezi ibe na-esokwu eziokwu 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 owu ibe ka eji ekwu si jide Nnamdi ka egbue owu ibe ka eji ekwu ejide Nnamdi etigbue kedu ibe Nnamdi Kanu mere eji atụgharị ya kedu ibe owu eziokwu eziokwu o kwuru eziokwu na ya ekweghị ekwe na ya ejeghị ekwete kedu ibe Nnamdi Kanu kwuru na ya ejeghị ekwete mmegbu a na-emegbu ndị Igbo mmegbu a na-emegbu Biafra okwu ya ka ọ jụrụ na ya ejeghị ekwete okwu ya na-ese okwu okwu ya ọgụ na mgba okwu ya ka eji isi ka ejidegbue okwu ya ka eji wesi onye jide Nnamdi Kanu otigbue kedu ibe bụ eziokwu eziokwu ọnwụdịrị anwụ ụfọdụ ndị Igbo mapụta sorokwu gbaba nwanne ebe mgba maka ezi ibe ji agba nwanne ya mgba ọrụ dị ka azọta ibe dịrị mụ na gị ka oke onye ọbụla ruo ya aka okwu ya ka ọ na-azọ njubu Igbo ajụjụ kedu ibe ji atụgharị nyawa odogwu maka o kwuru eziokwu okwu eziokwu jide eziokwu n'aka maka na eziokwu bụ Chukwu eziokwu bụ Chukwu Chukwu bụ eziokwu onye kwu eziokwu n'ụwa jide eziokwu n'aka wee jekwube Chukwu onye si asị n'ụwa jide asị aka wee jekwube Chukwu si jide eziokwu onye bụzi na nwanne ya onye megbuzi na nwanne ya mgbaneke na-egbu ejibe agbagbunye ya anya nna ka anyị pụtara ukwue akpụrụ ụfọdụ wee kpọnaba Abuja maka ejidebere anyị gbue oke nwanne ka njụkwa ma ajụjụ owu onye egbubeziri ma ya ekwu n'okwu owu onye egbubeziri ma ya ehe n'ọnụ Nnamdi Kanu pụta kwechiri na ya ejeghị ekwe okwe aka a na-achọ ya ka egbue o mere Igbo gịnị ndị Igbo agbabakwuo ya mgba ndị Igbo agbabakwuo na nwanne ebe mgba eze mmụọ kedu onye ji eme ibe udo n'ụwa kwudo kedu onye ji eme ibe udo n'ụwa kwudo nye aka nji agwụ Igbo okwu ọkọcharụ Nnamdi Kanu ji ata abụbụ ya okwu jọrọ ya na ọya ata abụbụ Igbo keruru anyị ka ejerube n'ala anyị n'ike anyị jere tụọ agụ anyị jidere agụ gbue ọrụzie mgbe eji eke anụ agụ ma gburu isi agụ wee rie wee si na ya mazi eri kedizi keti iwe nara anyị oke anyị na be anyị keti wee bute iwe ogbu ọdị ịnọkwa nso dị ketekete a na-aba ya oke anyị ogbu ọjọ oke anyị ka a narụba anyị bu n'Abuja oke anyị ka a narụba anyị bu n'Abuja n'ezinana anyị ibe na-enye ego na Naija ọkwa na ala Igbo ka esi ibe buru nyawa ibe bu n'Abuja ma oke anyị erutezighị anyị aka arịrị egbue m arịrị egbue m arịrị egbue m arịrị egbue m arịrị egbue m